ihe dum adịgo njikere ugbu a maka ịmalite nnukwute ọgbakọ nke ụlọ ọgbakọ omebe iwu otu ECOWAS nkeji nke mbụ ya bụ nke ga-ewere ọnọdụ na steeti Kano dị n'ala anya bụ Nigeria na nkeji nke abụọ nke ya bụ nzukọ ka ndị omebe iwu a bụ ndị nke a na-atụ anya na ha ga-ahọpụta ọnụ na-ekwuru ha nke ọhụrụ ga-emezi nke a site na ndị ahụ ga-ezite mba Togo wee bịa na nzukọ ahụ bụ ndị nke ekwuru na ọ bụ ha ka o ruru ugbu a iwepụta ọnụ ga na-ekwuru ya bụ ụlọ ọgbakọ omebe iwu nke otu ECOWAS na ịgbaso amụma ha ji n'aka ha ji wee na-ebugharị ya bụ oche ebugharị ka ekwi ajide kọchapụrụ gị akụkọ a. N'ihu ọgbakọ ahụ pụrụ iche ka ndị otu omebe iwu nke isii gara ileta Emir Kano Alhaji Aminu Ado Bayero n'ụlọ eze dị ka otu n'emume akwadobere imerube ọgbakọ nke abụọ ahụ pụrụ iche nke ndị omeiwu ECOWAS. Onye osote onye isi ndị omeiwu seneti na Nigeria ma bụrụkwa onye na-arụ ọrụ dị ka okpuru ndị omebe iwu ECOWAS, Senetọ Barau Jibrin duru ndị omeiwu ECOWAS gaa njem a. N'okwu ya na ya bụ njem ka Senetọ Barau kọwara na ha hara Kano maka ọgbakọ nke abụọ ime ka omeiwu ECOWAS rue ndị nọ n'ime ime obodo nso ma kewapụta ohere maka mkparịta ụka gbasara ịzụ ahịa nke ọ sịrị na ọ bụ ya bụ ebumnobi ndị bidoro ECOWAS na mbụ. Emir Kano n'okwu nke ya kpere ekpere maka udo na nkwụdosi ike na Nigeria na mpaghara ECOWAS niile ma rịọ ndị omeiwu ahụ ka ha chọọ ahịa dị mma ha ga-eme na steeti ahụ. Ka ọ na-eto onye osote onye isi seneti maka ibute ọgbakọ omeiwu ECOWAS na Kano ka Emir ahụ kpere ekpere maka agamnihu ya bụ ọgbakọ. Ị ga-erute na ndị nnọchite Togo anọghị ya n'oge mmalite omeiwu nke isii ECOWAS ka ọnwa Eprel dị n'ụbọchị 4 n'afọ 2024 na Abuja, nke mere na osote onyeisi seneti Nigeria Barau Jibrin, onye bụ osote okwuru ndị omeiwu ECOWAS nke mbụ ịrụ ọrụ dị ka okwuru ndị omeiwu ECOWAS. Site na Abuja, Princess Ekwi Ajide, Akụwa ABS.